Igbo mụrụ ụzọ mụọ ọzọ, anyị abịakwala ọzọ n'oge njirimara Igbo bụ nke na-abịara gị na BUA TV ka anyị na-ewetara gị na Tọzdee ọbụla ma ọ bụrụ ma ọ kụọ elekere 7 nke mgbede ka anyị ga-anọgide ruo n'elekere 8. Ekele m gị wee na-asị gị deeme daalụ. Tata anụnwa bụ Tọzdee, ahịa Eke, ọnwa nke 8 ka dị na mkpụrụ ụbọchị 26 n'afọ a bụ 2021. Ọ bụ n'oge njirimara Igbo ka anyị nọ ụbọchị tata maọbụla onwe ya, maka na okwu akpụ n'ọnụ anyị ga-etinye ọnụ tata bụ ihe metụtara anyị bụ ndị Igbo niile. Anyị nọ n'oge anyị ji akọwapụta ọdịnala Igbo n'ụdị dị iche iche, ihe eji mara anyị bụ ndị Igbo. Mana nke ụbọchị tata, ihe anyị ga-elebara anya bụ ilu. Ụmụ Igbo, ilu dịka anyị si mara bụ mmanụ Igbo ji. Ọtụtụ nkọwa bụ ihe e nwere banyere ilu. Ilu bụ okwu buru ibu emere ka ọ dị nkenke, ma bụrụkwa okwu dị nkenke emere ka o buo ibu. Kedu ihe nke a pụtara? Ihe ọ pụtara bụ na gị bụ onye Igbo, n'ike ị na-ekwu okwu ka ị na-asụ ya bụ asụsụ, ya bụ mmanụ Igbo ji eri okwu ọ dị n'okwu gị. Ihe dị mkpa n'ilu abụghị na mmadụ ma ilu, kama ọ bụ iji ilu wee kwuo okwu ebe ọ dabara adaba kpọmkwem, maka na a na-ebu ụzọ ahụ ihu nwata tupu agụọ ya afa. Igbo sikwa na a na-esi na mmiri eji akwụ ya ka amara ka nri ya ga-eri ha. Ọkwa na ntụtụ ụkwa ka esi ama onye na-abụ nri. Agaghị m ekwubu gị n'okwu maka na ọ bụ bete ka esi ejebe nkwụ. Ị ga-anụrụ ya bụ ilu ya na nkọwa ya. Ụbọchị bụrụ gboo, asị na onye atụrụ ilu kọwa, ị mara na ego ejulu ya rara n'iyi. Mana ihe niile agbanwechala, ihe niile emebichala, isi akwa adịghịzi ebe a tọgbọrọ ya. Anyị ga-ewetara gị tata ilu na nkọwa ya, ya bụ nụrụ ya bụ ilu na nkọwa ya dịka o si abịara gị, nke mụ bụ Nwanaeze nọ n'isi ya n'oge njirimara Igbo na BUA TV. Ekele m. Ọ bụrụ na akwụchaa ka ojukwu were bie ọnụ. Nkọwa: onye na-eme ihe na onye ọzọ mere adịghị ahapụ inweta ihe ịta aka n'eze. Nnukwu uru dị n'ịzụ ahịa nkume, naanị na olu a ga-eji were buo ya adịghị. Nkọwa: ihe ọbụla oke uru dị, oke ahụhụ dịkwa ya. Nwata eku n'aka sịrị na ya amachakwa ihe ya ga-ekwu, kama na ya amaghị nke ọ ga-ekwu atụfuo ya. Nkọwa: onye a na-emere ihe emere adịghị enwe ọnụ okwu nke aka ya. Nwaanyị dị ime na ndị mmụọ dị n'okwu, ọ mụọ n'udo okpegbuo. Nkọwa: mmadụ merie ọnwụnwa onwe ọṅụ. Nwatakịrị nna ya nwụrụ anwụ adịghị ahụrụ ji ụtụtụ. Nkọwa: ihe mmadụ enweghị ike inweta ekwesịghị ka ọ na-agụ ya agụụ. Taa bụ maka mpịwa akịdị, echi ga-abụ maka osisi na oriri ya. Nkọwa: mmadụ ekwesịghị iji ọrụ were gbuo onwe ya, n'ihi na ọrụ adịghị agwụ agwụ, nke a rụfọrọ taa ga-adịbakwa echi. Ite nke mmadụ anọghị oge esinyere adịghị mma ka agwa ya ka ọ ghọtuo ya. Nkọwa: nsogbu mmadụ amaghị mbido ya ekwesịghị ka akwanye ya n'ime ya. Ụtụtụ bụ maka ahịa, mana ehihie bụzi maka ekwurekwu. Nkọwa: ike ọrụ na-aka adị n'oge ụtụtụ, onye bịara ọrụ n'oge ehihie adịghị arụpụta ihe na-atụ n'anya. Ụlọ akwa dịcha mma n'ihi na elibeghị ozu. Nkọwa: eme ihe ahụ ugbu a, ọ ka dịcha mma n'ihi na oge agabeghị. Onye gburu anụ mana ọ chọghị obere mma, ọ bụ mbọ aka ya ka ọ ga-eji were bọọ ya. Nkọwa: onye ọbụla hapụrụ usoro esi eme ihe ọ dị mma wee mebe ya otu ọzọ aghaghị inweta oke ihe isi ike. Ọ bụ nwaanyị na-emenye ndị mmadụ ụtaba n'aka ma ruo otu akara aka ha dị. Nkọwa: ihe mmadụ na-eme oge dum adịghị ihe na-efu ya anya n'ihe ahụ. Egbuo nkịta n'abalị si na oyiri edi, nke egburu n'ehihie
a ga-asị na o yiri gịnị? Nkọwa: o nwere ebe a ga-aghọrọ aghụghọ onye a na-aghọrọ ya. Oge okwu apụtabeghị, ọ dịbeghị onye tara akpụrụ nsị ewu. Nkọwa: ọ dịghị ihe mmadụ apụghị ileghara anya n'agbanyeghị otu o siri dị oke mkpa. Ọ bụrụ na nwata akwụchi ụzọ n'ubi akọọ ya ọgụ n'isi. Nkọwa: onye ike adịghị ikote okwu na ụka, ndị ka ya ike emekpa ya ahụ. Onye ọbụla ihere megburu n'ọgba egwu ekwesịghị ka a gara ya ụlọ akwa. Nkọwa: onye ọbụla na-emenwu ihe ndị ọgbọ ya na-eme, ọ dịghị onye ga-emere ya ebere. Eburu ozu nwa mgbada bawa ọhịa ebe niile nne ya duru ya gaa kpaa nri. Ozu ya anọrọ n'isi ree ure. Nkọwa: adịghị emerụchi ihe niile ebe o jedebere, ka a hapụ isi otu ahụ mebie ya bụ ihe. Adịghị aba ajadu n'ọtụtụ, kama ọ bụ onye di ya buru ụzọ nwụọ ọ bụrụ ajadu. Nkọwa: o kwesịghị ka mmadụ chịa onye ọzọ ọchị n'ihi ihe dakwasịrị ya, n'ihi na njọ ụbọchị nwere ike ịdakwasị onye ọbụla oge ọbụla. Eri anyụ abụghị ezigbo ihe, mana erie ma anyụghị jọgburu onwe ya. Nkọwa: ihe ọbụla na-adị mma ka emedebe ya ebe ọ ga-adị mma. Ọhịa ogwu mara ọkụkọ, mmadụ enweghị ike ịba ya aba. Nkọwa: ihe tụrụ dike egwu, onye ụjọ agaghị anwale ya. Echebe ka awụpụ ọdụdụ were lụọ di, ọ nọrọ n'ụlọ nne ya were ka nka. Nkọwa: mmadụ chọba ka ihe apụghị ime ememe tupu o mee ihe dịịrị ya, bụ oge ya ka ọ na-ala n'iyi, na-egosikwa mmadụ achọghị ka ihe gaa aga. Anụ tagburu nkịta na-ata arụ. Nkọwa: onye mere ihe ukwu kwesịrị ka etoo ya maka ike nke ọ kpara. Echekwuba ogoli erie n'ime abalị. Nkọwa: onye ọbụla chekwubere onye ume adịghị imere ya ihe adịghị enweta ihe ọ chọrọ oge o jiri chọọ ya. Ọ bụ nwata bịara okwu ọkụ na-agba ama ihe esinyere n'ọkụ. Nkọwa: ọ bụ onye bịara abịa anabatara nke ọma nwere ohere ịgbara ndị iro ama maka ime ụlọ mmadụ. Ọ bụ naanị nwaanyị rujuru afọ na-eji okwu esonyere ibe ya nkụ n'ọkụ. Nkọwa: onye ihe dịrị mma adịghị ama oge ọ malitere were mebe iberibe. Anọrọ m na o nwere ihe ị na-amụta. Ụzọ dị mma gaa ya ugboro iri. Ya bụ ilu na nkọwa ndị nke ịhụgoro dịka esi wee gụpụtara gị ya n'ọnụ nwa anaghị eze tata. Amara m na o nwere ihe itinyegoro n'akpa. Agaghị m asị gị machie ya bụ akpa ọnụ maka na ya bụ ihe agwụbere, ka nụrụkwa ya bụ ilu ka ọ dị. Ọ na-abụ dike zute ibe ya n'ụzọ, amara akawo na ụtaba nke na-akpọlite uzere. Nkọwa: dimkpa abụọ zute n'ụzọ, ha eme nke o jiri bụrụ ha iji were mara aka karịrị ibe ya ike. Ọnụ ụjọ adịghị eri akwa ejiri chụọ aja. Nkọwa: onye na-eze ndụ oge niile adịghị emerụchi ihe ebe ibe ya merụrụ. Ọ bụrụ na egbube anụ niile mere arụ, ị mara na mkpi ga-agwụ n'ụlọ. Nkọwa: ọ bụrụ na esi ka elechaba ihe ọjọọ ọbụla mmadụ mere ibe ya were ya mebe ihe, ị mara na ọ dịghị onye ya na ibe ya ga-adị na mma. Ọ kwesịghị ka aja nkịta ike ọsọ, n'ihi na ọ dịghị akwa ọ na-awazi mgbe ọ na-agba ọsọ. Nkọwa: onye ọbụla rụrụ ọrụ dịrị ya ekwesịghị ka ọ tụba anya ka onye ọbụla butere ya otito. Ọkụkọ ejighị anya ọma abọkwasị onwe ya aja. Nkọwa: onye ihe ọjọọ dakwasịrị na-enwe ihe oke mgbakasị ahụ nakwa akparamagwa dị aṅaa. Ọnwụ gụba nwa oriọm, ozigbo egbe ga-agụtara ya ọkụ. Nkọwa: onye maara onye kpọrọ ya asị ekwesịghị ka ọ tụkwasị ya obi n'ihe gbasara ọganihu ya. Achụọ ma enwudeghị a ga-arahụ n'agụ. Nkọwa: onye gbalịcha otu ike ya ha ma ọ nwetaghị ihe ọ chọrọ,
ọ kwesịrị ka ọ nagide na mwute. Ọkụ gidigidi adịghị enwefochi, ihe mere n'oke ngwa ngwa adịghị abacha uru otu a tụrụ anya ya. Ewere ihe na-adị mmadụ mma were kwụọ ya ụgwọ, o ruo ma o rughị ọ nara ya. Nkọwa: mmadụ nweta ihe na-eto ya akpịrị, ọ dịghị enyochasị ma o zuru oke ma o zughị. Ọ bụrụ na ọkụkọ kpọọ ọchịchị ikpe aghaghị ịma ya. Nkọwa: ọ dịghị mgbe mmadụ ji emechata ihe na-adị onye kpọrọ ya asị mma. Ọ bụrụ be anyị ka eji amata onye bịara abịa. Nkọwa: ihe mmadụ na-eme ka eji ahụba ya ama. Ọ bụ ụbọchị ọkụkọ yiri akwa ka ọ mụrụ nwa, Uriom bụ nwa ya. Nkọwa: ụbọchị mmadụ bịara ụwa ka e kwuru ihe ọ ga-abụ, ihe ọ gbatara na mbọ bụ nke ya. Ọ bụ naanị mgbe onye mere nwatakịrị ka o ji amata na ijiji nwere eze. Nkọwa: nwa ọgaranya adịghị ama na ihe na-ara ahụ ganye mgbe mkpa jidere ya, nke ọ hụghị onye ga-azọpụta ya na ya. Achụpụ ajọ nwaanyị n'ụlọ, ọ dị ka akwụsịrị ụgụrụ. Nkọwa: achụpụ onye na-ebute ọgbaghara, udo abata. Ogbodu adịghị atụ alụ mmanwụ. Nkọwa: mmadụ ekwesịghị itinye ọnụ n'ebe ọnụ erughị ya n'okwu. Ọ bụrụ na enyi kọba ọrụ, ọ dị mbe ka agbara ala mmiri. Nkọwa: onye dị ike mebe ihe, ọ dị onye na-adịghị ike ka ọ dị mfe. Ọ bụkwaghị nwa dibịa ịgba ngada were gbuo ọkụkọ bụ isiokwu, kama na ọ bụzi ịnụ ihe ụmụ ndị mmụọ na-ekwu. Nkọwa: ihe dị mkpa abụghị ihe mmadụ na-etu ọnụ na ọ ga-eme, kama ọ bụ ihe o mere. Akụ yie nwata egwu, ọ chee na ya abaala ọgaranya. Nkọwa: ọ bụghị ihe dum na-atọ nwata ụtọ inweta na-abara ya uru. Ọ bụ naanị onye amaghị ihe ejiri were mee enyi na-asị ka ebupụ ya n'ama. Nkọwa: enyi abụọ okwu na-esere ekwesịghị iji n'ihi ya were gbasaa, n'ihi na ihe jikọrọ ha ọnụ ebuola ibu. Adịghị anọ n'ụlọ ebute ozu ọdụm. Nkọwa: onye umengwụ adịghị enweta ihe mgbe ibe ya nwetara. Onye agwọtara na-agba ọsọ ma ọ hụ isi ngwere. Nkọwa: onye ihe ukwu merere. Onye agwọtara na-agba ọsọ ma ọ hụ isi ngwere. Nkọwa: onye ihe ukwu menyere egwu na-agbara ihe jitere ya ọsọ, ọbụladị nke ọ kwesịghị ịgbara ọsọ. Ataba ọ na-atọ dịka ihe a na-ata agwụghị, mana ihe ọbụla nwere isi mbido nwere isi njedebe. Okwu m wee bụrụ gịnị? Dịka ị nọnyere anyị tata n'oge njirimara ndị Igbo, anyị ewetara gị iru. Gbaa mbọ fụ na ị na-esonyere anyị kakwa Tọzdee ọbụla. Ọ bụrụ na ọkụ elekere 7 nke mgbede ruo n'elekere 8, ebe anyị ga na-ewetara gị ọtụtụ ihe dị iche iche nke ga-enyere anyị aka ịmara onye ịbụ na ịkwụzi akwụzo dịka onye Igbo. Chere m ka m bịa abụghị ịgba ọsọ. Ị bịaruole bụ gịnị? Ekele onye a na-eche eche, ka ya bụ ubi jigodo ka ọ na-enwe amaghị ya. Ka emesịa.